Ụmụnne m ndị nwanyị bụ abụba ugo, nwunye m bụ akwa eke, ma ụmụ nwanyị ndị ọzọ bụ ajịrịja. Onye oke amamihe, asị gbakwa gị. Ị na-egbu mma, mana ị naghị ekwe ka onye ji mma fee gị n'azụ. Ndị inyom ndị ọzọ dị gị ka ure ure, mana ndị dị gị n'ahụ bụ ọlaedo. Nwoke ike, o nweghị ihe iji ndị gị na ha bi kpọrọ. Ha dị ka arụrụ nyere gị. Ị gaghị eleta ha anya, mana ị bụ ọkamma n'ama, ihere megbuokwa gị. Onye ji nne ya kpọrọ ihe na-ahụ nne ya n'ime onye niile nwere ihe nne ya nwere. Nwanyị bụ nwanyị, mmadụ bụ mmadụ. Oti ọkpọ, ọkwa maka ịlụrụ maka nwoke ka iji anya nka aghara aghara. Ị bụrụla kiliwi. Onye nzuzu bụ onye ike ya gwụrụ n'ebe nwaanyị nọ. Nwoke ibe gị gbọjaa gị, ahụ eme gị wiriwiri, ma ihu onye kpụrụ ara, ara gị aghọọ akpa obi sọ gị. Were ụmụ nwanyị kpọrọ ihe. Nke ọbụla sọrọ gị na-eme n'ụwa, echezọkwala ụzọ isi bịa ụwa. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alukwe. Nọdụnụ mma o.